Feet, just duplex gị niile ahụ, 6 feet, even ofu moto ga-ama mbadị n'ime ebe a with you. So kedu ihe ị na-azọla akụnụba niile ahụ? Kedu ife ị na-azọ akụ? Gọ governor, ị na-ebu bụ bụ pastor, were office gị na-anapụ ndị mmadụ ego, si na Chukwu kwuru, thus said the Lord, but God did not say. Prophet, ị na-ebuba imam, ị na-eme nke gị, na-eme mpụ. Everybody na na-eko, na-eme ihe niile. At end of the day, kedu ihe ebe end na ebe nketa mụ ga-eketakwa ebe a the same day, very soon? I don't know ebe mgbe Chukwu ji wee kpọọ m. All of us will be here. Look at it. Enye onye bụla nkịta 6 feet, 6 feet, 6 feet. Onwede measurement, onwede onye room ya ebe a nụwa ka one room na ebe obi. Kedu ihe ime mgbe ị dị ndụ? What did you do when we are alive? I'm not questioning the dead, but I'm trying to say something. You that are living, I want ndị na-dị ndụ ka m na-agwa okwu a. Ihe niile na-agba nka nka, ego niile anyị na-ebukọ, asị niile anyị na-asị na-ebu ego, ndị mmadụ niile na-emegide, ndị niile anyị na-ele, ndị niile anyị na-ese ndị obodo ka jebe ọlụ gị ashewo, ndị anyị ji na-ewe na-eme ihe niile na-anara akara aka. At end of the day, ọkwa ebe a ka ị ga-end kwa up. Kedu ihe agwa your ancestors na akara aka enye gị, gift enye, talent enye gị, iji wee mee? What are you going to tell your ancestors? No, to